anyị abịakwa ọzọ n'ụbọchị tata ndị be anyị ndewonu. Ọ bụ mma fọji anyị abụrụ bata dịka anyị si abịa bụ na mbụ. Ihe a ji bịa tata bụ okwu na-ese akụkọ, okwu gbara ọkpụrụkpụ ga-enyere ezinụlọ aka. Ezinụlọ bụ di na nwunye na ụmụ. Nya ka m na-agwa okwu a, onye ọbụla kpọọ nwunye ya, kpọọ di ya, bịa gee nụ ntị ka ụnụ nụrụ ka ọ ga-esi wee dịrị ụnụ na mma, n'ihi na nke a dị na ntị. Ọ bụ gịnị ka anyị na-ekwu okwu ya? Oge anyị na ugbu a bụ oge ekeresimesi. Ndị mmadụ na-akwado ịga ebe dị iche iche, ma mma fọji ewepụtara ya iji wee mara na ọ bụ onye agbara ka a ghọrịrị, n'ihi na ọnwa anyị nọ n'ime ya bụ naanị mkpụrụ izu ụka na-abụ bụ ihe eji agbara ihe niile a ka onye nwere uche, ezinụlọ nwere uche jikọọ onwe ha ọnụ ka o wee dịrị ha na mma. Ngwa ka anyị bunienu, geenụ ntị ka m na-agwa unu. Nke mbụ m na-achọ ikwu okwu ya n'ụbọchị tata bụ, ọ bụrụ na unu na-akwado ịna ụlọ, Fienu Isaa n'anya, Fienu Isaa n'anya. Ma tupu unu anabanya bụ ụnọ, ọ dị ihe mma achọ ka unu mee. Gịnị bụ ihe ahụ mma achọ ka unu mee? Nke mbụ bụ, biko wepụtara m ego akwụkwọ ụmụ m. Ego akwụkwọ ụmụ gị, ụmụ niile ahụ ọnụ mụrụ, wepụta na ego ụgwọ akwụkwọ. Ọzọ dịka ibe ya bụ, wepụta na ego ụgwọ ụlọ ebe ahụ unu bi, wepụta na ego ya. Ife m na-ekwu ọ na-abanye? Ọ na-abanye? Ọ banyere ego? Ngwa ghọtakwa m. Nke ịtọ dị n'ime ya bụ, wepụta na ego shọpụ ahụ ị na-azụta ego iji eme ọgaranya, wepụta ya dobe n'akụkụ. Ịghọtaghị ife nna m ekwupụta? Ọ banyere ego? Ọnya ka m na-achọ ịkọwa. Mma fọji na-akọwa ka ifie gịnị Isaa n'anya, maka na onye iberibe ka ekpoghiri, ọ chọrọ eche na akpa, ọ gụọ ya ọnụ. Ka ọ bụ na enyere gị, gụọ ya ọnụ. Ọnwa anyị nọ n'ime ya, gụọ ya ọnụ tupu i were ya oyi n'ime akpa, karịkwa mmakwara n'ikpeazụ. Ọnwa anyị nọ n'ime ya ka m na-akọwa n'ụbọchị tata, ka onye ọbụla mara na ọkwa nwa sekpụrụ esekpụrụ dị n'ime ọkwa obu afọ ime, kwọrọ n'azụ sekpụrụ n'aka. Ọ na-amara n'ihe ọ pụtara. Onye nwere uche were ire ya gụọ eze ya ọnụ. Ọnwa a bụ Disemba, ọ dị ime Jenụwarị, kwọrọ Febụwarị n'azụ, sekpụrụ Maachị n'aka. Onye ọbụla na-ebe Jenụwarị Jenụwarị Jenụwarị, ma mụọ onwe m ịma ihe m na-ada ebe Jenụwarị, Febụwarị, Maachị. Onye jikwa n'ọnwa atọ agwụ egwu, maka na ọnwa atọ ga-agwa gị ihe ị ga-abụ n'ọdịnihu. Ọnwa atọ ga-ahaziri gị nke fọrọ afọ n'afọ. Ọnwa ndị nke fọrọ afọ n'afọ, ọ bụ ọnwa atọ. Mana ka ị ga-esi wee dozie ya, ọ ga-esi wee bụrụ ihe ị haziri iji dozie ike. Ngwa gee ntị ka m kọwara gị, ka m tụrụ gị azụ, maka na esi m oru wee bịa. Ka m tụrụ gị azụ. Nke izizi bụ na ezinụlọ ọbụla nwere uche, mara ihe, mara na ihe a bụ ezinụlọ nke ha, ga-ebido gboo ihe dịka ebe Ọktoba na-atụtụkwasị obere ihe, na-atụtụkwasị ihe na-edobe na kichin ha, nke ndị Igbo na-akpọ usekwu. Na-apaki ya, na-edobe ya bụ ihe a na-eri eri, maka na ihe kọcha mmadụ kụ ya nke a na-eri eri, ebe a ka ọ ka njọ. Ị na-atụtụkọsị ya, na-edobe n'usekwu, na-ahazi ya, bụ ndị na-agaghị emebi. Nke abụọ n'ime ha bụ na Disemba, wee fute ego ụmụ m ga-eji wee gaa skuul, wee fute ego anyị ga-eji kwụọ ụgwọ ụlọ, wee fute ego a ga-eji kwụọ ụgwọ shọpụ, dịka m gwara unu na mbụ. Gaa mara na ịkwadogo ịgba ekeresimesi dịka isi kwuo ya, dịka isi chọọ ịgba, ị mara na ịkwadogo ya. Mana ọ bụrụkwa na ị na-akwado enwe ebe ị ga-eje
bụ ebe ị ga-ana dịka esi ka iji afọ ụmụnne gị ndị nọ na vileji dịka anyị na-akpụ ya. Nne o, ọ bụrụ na ị na-eje fie Isaa n'anya. Okwu anyị tata bụ gịnị? Fie Isaa n'anya. Ihe ọzọ anyị kwesịrị ịma bụ na anyị kwesịrị ịma na Onodugo adịghị Egbe mma, na ndị na-eje kwuru na vileji unu akwadochago onwe ha na-eche gị. Ha chere gị echere n'ihi na ị maghị ma ihe ndị ị na-eweta ego enye ha ma ha ga-ejikwa obi ụtọ nnabata ha na-ewere. Afụgo m ebe o mere, ebe mmadụ were ihe nyechaa mmadụ, ọ sị bịara iji anyị na ị nwere gụwa onye dị mma iweta weta nye anyị, anyị nwa adịghị mma iweta weta nye gị, gaa weta n'ọzọ ka isi hichee na ọ bụ egwuregwu. Ọkwa otu a ka Diọkpa si wee na vileji, otu a ka o si wee bụrụ onye ọgwụ ọ na-agba mbọ ọ na-agba a na-akụ afọ n'ala. Onye ka mma fọje ebu ebe tata sị ka m kọrọ unu. Ọ dị mma ịna vileji amaka, ọ na-ada atọ m ụtọ ịna ya, mana fie Isaa n'anya ka m na-achịkọrọ gị. Fie Isaa n'anya n'ihi na Onodugo adịghị Egbe mma. Nne adị m sị onye ụgwọ kpọrọ ọ naghị etukwuchi ụzọ, were uche wee bie. Onye na-enweghị uche ọ na-anọ nga ahụ eke nkụ ụkwa, ọ maghị dị anọkwa n'ebe a na-eke nkụ ụkwa, emaghị mgbe ekere nkụ ụkwa, ekesasịa nkụ ụkwa. Mma fọje chọrọ ka m tụrụ unu azụ tata n'ihi na gịnị? Esi m oru. Ọ bụrụ na ị na vileji mana ohi ị na-eti n'ọnụ, mmanya ị na-aṅụ, nri ị na-eri, onye nyere gị ya? Ebee ka isi weta ya? Gị na onye yi wee pụ? Ị gwakwara ndị be gị wee pụba? Ị gwakwara ha onye gị na ya na-agba ụkwụ wee pụba? Ị gwakwara ha onye unu na-aga bịa? Ọ bụ iwu na ị ga-aṅụ mmanya ma ị na-ruo vileji? Emere gị mmanya emere gị eri tupu ị pụọ n'ụlọ gị, nwunye gị sie nri nye gị nyejuo gị afọ, rijucha afọ, ị mara mmanya ka ị na-aṅụ, gaa ṅụọ ya. Ịṅụchaa ya, ịkpụrụ gịnị? Agbụ ilu n'ọnụ wee fụwa. Kpụrụ agbụ ilu n'ọnụ ma fụwa. Ọ ihe m kwuru. A sị gị kpụrụ agbụ ilu n'ọnụ fụwa. Iru ebe ahụ eweta mmanya, ọ bụrụ na ị chọghị, sị ha na dọkịta sị gị na-aṅụzi mmanya, ga-aṅụzi na mmanya na ọ na-enwe ka o si eme gị n'obi. Ọ bụ kịta ka erijitụrụ akwa mma afọ, a sị ka a bịa leta unu. Iwere uche ka eji ebi, uche ka okenye eji agbara efi ọsọ. Nwa m ka nkọrọ unu, uche ka okenye eji agbara efi ọsọ. Iruo ebe ahụ, iruo na vileji, ị na-eweta na-enye onye a, iweta inye onye a, iweta inye onye a, uche gị dịkwa ya o. Asị m ga-enye na mmadụ ihe o, ọ bụkwa ihe m na-ekwu. Mbakwa, ị ga-enye mmadụ ihe, mana ị ga-ajụ onwe gị ma ihe anyị nyere onye a ọ dịkwa ya mma n'obi? Ọ bụ onye ị kwesịrị inye ka ị ga-enye? Ọ bụ onye ị kwesịrị inye ihe a ka ị nyere? Ọ bụrụ onye ị kwesịrị inye ihe ka ị nyere ihe, ị na-enye ya, i were sọsọ nke a nye ya. Ị na-enye ha, i were sọ nke a nye ha. Ekwefuru nke a, emetụkwana ya aka. Nna mụrụ m sị n'ihe ise, iwere nke a nye mere, iwere nke a mere, ga-eji emetụkwala aka. Imetụ nke a aka, ọ dọkọ ndị a niile. Ebee ka isi ga-adị gị? Isi ga-aba gị n'apịtị. Ị chọrọ ka isi baa gị n'apịtị? Isi apakwana gị n'apịtị na-ajụ ife. Ndị ahụ i mere agaghị ichetakwa gị ọzọ. Ndị ahụ niile i mere ga-akọtọ gị anụ ọfịa, ka asịnụ anyị che na ọma ihe, ọma na ọma ihe ọ na-eme gai
ọ na-eme mpako, ọ na-egosi anyị na ọ bụ nke a bụrụ nke ọzọ. Nna m, gaa m ntị ka ị nwee uche. Enwe ihe ị chọrọ inye ha, ị pụrụ ịnọkwa ebe ị nọ na township, send ya na akaụntụ ha. Ọ dị very easy. Onye ị nwere ike inye ha, mana mgbe ị buru onwe gị bugara ha ebugara, ha meghị ihe ndị bekee na-akpọ access. Ha access ya gị up and down. Ije gị dịkwa behuge. Ije ya adịgokwa behuge. Asị m unu alala o, onye ọbụla alawa o. Imesi na ọfụma fọjị ese gị. No, mana ihe nsị gị, ị na-ala fie Isaa n'anya. Ekwena ka ọnọdụ gị nke ị nọ ugbu a ka mma karịa nke ị ga-anọ echi. Aghaji ife ka ọnụ. Onye ọbụla na-ekpe ekpere ka ọnọdụ echi ka nke taata mma. Mana ọ bụrụ na ijecha, iricha, ịṅụcha, ọnọdụ gị aha abụrụ nke ikpeazụ, eso okwe m ya o. Nke echi nke tata akazie nke echi mma, anọọkwa m ya o. Mmafọje si ka o chetara unu ihe ndị a. Onye ka eji wee kpọọ ya okwu na-ese akụkọ. Ọ dịghị mma tii na-aba, ọ dịghị mma were ya kpofuo ekpofuo. Ọnya anyị na-eme ọ bụ by force. Mana ihe niile were ịfụnanya nye tụsara m ya, mee ka ọ baa ndị ọzọ ntị, ka onye nwere uche wee ghọta, ka onye nwere uche wee mara kwuo na ihe anyị na-ekwu bụ ka ọ dịrị anyị na mma, ka ọ dịrị ọra niile na mma. Ndewonu. Otu a ka ọ ha anyị n'ọnụ tata. Mbọsị ọzọ, mbọsị nta ka a chụọ n'Owere nchi.